gịnị bụ ndị ọ ga-ajụjụ a asị na m na nwata nke gị gwa m ihe anyị na-akpịa n'asụsụ Igbo na Igbo izugbe gịnị bụ onions n'asụsụ Igbo olejiela onions n'asụsụ Igbo onions alibasa aligin kai na agba na bai ịma na enwere okwu ebitere ebite onions enwekwa na Igbo izugbe nwee olu ndị ya watakwa enwere afọ ihe a na-akpọgasị ihe na ndọrọ n'Igbo mana nke onions a enwere ike imekọ mana naanị otu ohere ka ị nwee ịkpọ mmadụ ịkpọ ogbe ma mkpọzi ọzọ ị nwekwa ike jụọ ọ bụ na ị chọrọ ịkpọ mmadụ ka enye gị akara anya gị ekwentị ka ịkpọ mmadụ ngwa ka anyị onions yabasị yabasị eji ịkpọ mmadụ ka yabasị bụ ngwanye anyị 2,000 na dara nka na enwetara m ya mgbe enwetara ya ọ dị mma onion n'asụsụ Igbo kpọrọ ya ayim ya bụ onion mana ị na-anya ya afa gboo ụfọdụ ihe enwe na Igbo ebe a nwere afa gboo anyị bịa isi na enwela aha enukwazi ka akpọ ya akpọrọ ya aha asịkwazi n'okwu mbite odola anya ka agbapịa ọsọ ayim ịmụtagodo nke ata ayim ya bụ Igbo izugbe abịakwa n'olu ndị enwetakwa ihe akpọchasara ya alibasa ịkpọwara ya bụ olu Igbo mana olu ndị mana Igbo izugbe bere ya ayim ọzọ dịka ibia wụ gịnị wụ regret n'asụsụ Igbo regret ka takwara abịa regret bụ na mara m ka mmesi ekwu ya ịmali ya eche ịkpọ mmadụ ka ọ ka anyị gaa n'ihu regret ka mgbọ mmadụ ngwa ebukwana m nọmba ahụ n'isi wole nke gị onye ọbụla na-ama nwoke na ịkpọ ya regret n'asụsụ Igbo ofu ohere ka m nwere otu ohere ka ị na-ịkpọ mmadụ ngwa ka anyị gaa n'ihu ka m gbatụ mbọ na nke m nwanyere m na ịda na nke 2,000 ọ ya bụ mwute mba bụ mwute regret I regret doing this. I regret doing that. Regret n'asụsụ Igbo. Okay, ọ dị mma. Regret n'asụsụ Igbo wụ makwara. Ibe makwara. Makwara. Ya bụ regret n'asụsụ Igbo. Eziokwu. Akwa ihe a ka mmadụ ji adawa exam. Ọ bụ ya? Mana ya niile ọ dịcha m ka m ya. Mana ajụzi ya ga-eme mmazi ya nsogbu adịghị ka anyị gaa n'ihu